ihe mekwanụ bụ maka ndị na-ajụ m maka Obi Cubana, Obinna ihe egbu. Nke bụ eziokwu bụ na Obi bụ onye mma nwere isi ọgụgụ and onye nwere oke uche mmanya buying and selling, mana o nwere ihe ga-abụ mmadụ jekata ije o jefee and ọnwekwa na o nwere onye ga-agwa ya eziokwu. Ọ ya bụ ihe anyị na-ekwu maka na anyị nọ n'ihu akwụkwọ ka anyị na-ekwu nke bụ eziokwu. Anyị ekwuru eziokwu anyị ga-anwụ, anyị atụkwara na asị ọnwụ ga-abịa. So ọ kara m mma na nha na m kwuru eziokwu. Obinna ihe egbu Obi Cubana, enwere ihe nwoke ga-emekata, dimkpa mmadụ ga-emekata, ọ bụrụzi ihe ahụ ndị mmadụ na-eche ama na enwere ihe na-eme ya bụ nwoke. Okwu m n'ụbọchị nke taata, mụ na gị amago ebe mmiri si baa n'opi ụgbọgọrọ. Mụ na gị amago ihe bụ adịm na mma na adịm na njọ nọ n'ala Igbo, mana o nwere ife nsị ka m lotele gị n'ụbọchị nke taa. Na ọ bụrụ ebido, ọ bụrụ ije nụ nwaanyị bụ isi, ọ bụrụ ije nụ nwaanyị bụ isi, ị ga-anọ nkwe, ị ga-eme nkwe ihe dị na nwaanyị. Maka na ibidokwanarị ịnụ nwaanyị, enwego ụmụ ihe ị ga-eme gịnị, ị ya akwụsị. Nwere ihe ndị ị ga-eme gịnị, ị ya malite mewe. Ọ maka gị ka m ji mee vidiyo. Ọ bụrụ ihe m mere expect from you bụ ihe imelụ, but fine, all your decision, all your personal decision. Mana gị mara amara that na dịka m si kwuo, ọ bụrụ ibido n'ụba nwaanyị bụ isi, ọ eme nkwu ihe dị na nwaanyị. Asị nka m nwere okwu a wee kene gị na ihe nke ị na-alụ na zonal coordinator in the Eastern region. Ọ ya ezigbote ihe ka ọ bụ mgbe dike nara okpukpuru. Mana gị mara na ọ bụrụkwa na ihe dị mma bụ ihe ị chọrọ iji ya bụ ihe wee mee n'ala Igbo, Chukwu ga-agọzi gị.